Akwụkwọ abụọ nke Tesalonika isi nke mbụ. Pọl na Silas na Timoti na-enye nzukọ ndị Tesalonika ndị dị n'ime Chineke Nna anyị na onye nwe anyị Yeshua, amara na udo sitere n'aka Chineke Nna anyị na onye nwe anyị Yeshua. Anyị aghaghị ikele Chineke mgbe niile maka ụmụnna unu, dịka o kwesịrị, n'ihi na ọ na-etowanye ịhụnanya nke onye ọbụla n'ime unu n'ebe unu nọ na-amụbakwa. Ka anyị onwe anyị wee na-aṅụrị ọṅụ n'ime unu n'ime nzukọ nke Chineke, maka ndidi na okwukwe unu n'ime mkpagbu niile unu na ntachi obi, nke bụ ihe ịrịba ama doro anya nke ikpe ziri ezi nke Chineke, ka e wee gwa unu ndị rụrụ ọrụ n'alaeze Chineke, nke unu na-atakwa ahụhụ maka ya. N'ihi na ọ bụ ihe ziri ezi n'ebe Chineke nọ ịkwụghachi ndị na-akpagbu unu ahụhụ, na-enye unu ndị a na-ata ahụhụ ezumike mgbe onye nwe anyị Yeshua ga-apụta ìhè site n'elu ya na ndị mmụọ ozi ya na ndị ike n'ọkụ na-ere ọkụ, na-abọ ọbọ maka ndị na-amaghị Chineke na ndị na-anaghị erube isi n'ozi ọma nke onye nwe anyị Yeshua. Ndị a ga-ata ahụhụ site na mbibi ebi ebi, site n'ọnụnọ nke onye nwe anyị na site n'ebube nke ike ya, mgbe a ga-abịa ka enye ya otuto n'ime ndị nsọ ya, ka emekwa ka ọ dị ebube n'ime ndị niile ga-anọ ebe ahụ. N'ihi na a marala ihe anyị ga-agba akaebe banyere unu n'ụbọchị ahụ. Ya mere, anyị na-ekpekwa ekpere maka unu mgbe niile, ka Chineke anyị wee mee ka unu ruo eru maka ọkpụkpọ a, ma mezuo ihe niile dị mma nke ịdị mma ya na ọrụ okwukwe ya n'ike, ka e wee nye aha onye nwe anyị Yeshua otuto n'ime unu na unu n'ime ya, dịka amara nke Chineke anyị na onye nwe anyị Yeshua si dị. Akwụkwọ abụọ nke Tesalonika isi nke abụọ. Ugbu a, anyị na-agba unu ume, ụmụnna m, maka ọbịbịa nke onye nwe anyị Yeshua na maka nzukọ anyị na ya, ka unu wee ghara inwe nsogbu n'uche unu site n'ịghara iduhie onwe unu ozugbo dịka site na mmụọ ma ọ bụ okwu ma ọ bụ akwụkwọ ozi, dịka gasị na ụbọchị Yeshua dị nso. Ekwela ka onye ọbụla duhie unu n'ụzọ ọbụla, n'ihi na n'ụbọchị ahụ agaghị abịa ma ọ bụrụ na eburu ụzọ nwee nchegharị na onye mmehie, ya bụ ọkpara ahụ nke mbibi a na-egosipụta, onye bụ onye mmegide ma na-ebuli onwe ya elu megide ihe niile a na-akpọ Chineke ma ọ bụ nke a na-efe ofufe, nke na ọ na-anọdụ ala dịka Chineke n'ụlọ nsọ Chineke, na-eme onwe ya ka o kwere na ya bụ Chineke. Unu echetaghị na mgbe m ka nọnyere unu, agwara m unu ihe ndị a? Mgbe m ka nọnyere unu, agwara m unu ihe ndị a? Ugbu a, unu maara ihe ọ na-egbochi ka a tọhapụ ya n'oge nke ya, n'ihi na ihe omimi nke ajọ omume adịlarị naanị onye na-egbochi ugbu a ga-ahapụ ruo mgbe a ga-ewepụ ya n'ụzọ. Mgbe ahụ, onye na-adịghị asọpụrụ Chineke, onye
Onyenwe anyị ga-eji mmụọ nsọ nke ọnụ ya rie ma wepụ ya n'ebube nke ya ga-abịa site n'ọbịbịa. Onye ọbịbịa ya na ọrụ niile nke ekwensu, ihe ebube na ike, ihe ịrịba ama na ihe ebubo ụwa na aghụghọ ezi omume niile n'etiti ndị na-ala n'iyi n'ihi na ha anabataghị ọrụ nke eziokwu ka a zọpụta ha. Ya mere, Chineke ga-ezitere ha aghụghọ siri ike ka ha wee na-eri nri ụgha, ka e wee maa ha ikpe, ndị niile na-ekweghị n'eziokwu mana ha nwere obi ụtọ n'ezi omume. Ma anyị kwesịrị ikele Chineke mgbe niile maka unu, ụmụnna Onyenwe anyị gọziri, n'ihi na Chineke ahọrọwo unu site na mbido maka nzọpụta site na nsọ nke mmụọ nsọ na okwukwe na eziokwu, ndị ọ kpọrọ unu site n'ozi ọma anyị, ka unu wee nweta otuto nke Onyenwe anyị Yeshua. Ya mere, ụmụnna m, guzosienụ ike ma debe ntụziaka e nyere unu, ma ọ bụ site n'okwu ma ọ bụ site n'akwụkwọ ozi anyị. Ugbu a, otu Yeshua ahụ, Onyenwe anyị na Chineke anyị, Nna, onye nara unu ma nye unu nkasi obi ebighị ebi na olileanya dị mma site na amara, na-akasi obi unu ma na-akasi unu obi n'okwu na ọrụ ọma niile. Akwụkwọ abụọ nke Tesalonika isi nke 3. Ọzọkwa, ụmụnna m, na-ekpe n'ekpere maka unu, ka okwu Onyenwe anyị wee nwee ohere ma nye anyị otuto dịka ọ dị n'ebe unu nọ, ka a napụtakwa anyị n'aka ndị na-enweghị ezi uche na ndị ajọ omume, n'ihi na mmadụ niile enweghị okwukwe. Ma Onyenwe anyị kwesịrị ntụkwasị obi, ọ ga-emekwa ka unu sie ike ma chebe unu pụọ n'ihe ọjọọ. Anyị kwenyere n'ebe unu nọ site n'aka Onyenwe anyị na unu na-eme ma na-eme ihe ndị anyị gwara unu. Ka Onyenwe anyị duzie obi unu gaa n'ọṅụ nke Chineke na atụmanya nke Yeshua. Anyị ga-agba unu ume, ụmụnna anyị, n'aha Onyenwe anyị Yeshua, ka unu zere nwanne ọ bụla nke na-eje ije n'ụzọ na-ezighị ezi, ọ bụghị dịka ntụziaka unu natara na mbụ si dị, n'ihi na unu onwe unu maara otu unu kwesịrị isi na-agbaso ozi ọma ahụ. N'ihi na anyị emeghị omume na-ezighị ezi n'etiti unu. Anyị anaraghị achịcha n'aka onye ọbụla maka ihe ọbụla, kama anyị rụsiri ọrụ ike na ịrụsi ọrụ ike n'abalị na ehihie, ka a ghara ịgụ onye ọbụla n'ime unu. Ọ bụghị n'ihi na anyị enweghị ikike, kama ọ bụ ka anyị mee onwe anyị ihe nleghara anya ka unu nwee nnagide. N'ihi na mgbe anyị nọnyere unu, anyị dọrọ unu aka na ntị na ọ bụrụ na e nwere onye na-achọghị ịrụ ọrụ, ka ọ ghara iri nri, n'ihi na anyị anụwo na e nwere ụfọdụ ndị na-eje ije n'etiti unu na-anaghị arụ ọrụ ma ọlị, kama ha na-arụsi ọrụ ike. Ya mere, site n'aka Onyenwe anyị Yeshua, anyị na-adụ ha ọdụ ma na-agba ha ume ka ha rụọ ọrụ nwayọọ ma rie nri nke ha. Unu onwe unu, ụmụnna m, unu agwụla ike n'ime ezi omume. Ọ bụrụ na onye ọbụla ekwenyeghị n'ihe anyị kwuru n'akwụkwọ ozi a, dọọ ya aka na ntị, unu esokwala ya kpakọrịta, ka ihere wee mee ya, mana unu ewerela ya dịka onye iro, kama dọọ ya aka na ntị dịka nwanne, ka onye nwe udo na onwe ya nye unu udo mgbe niile n'ụzọ niile. Onyenwe anyị nọnyere unu niile. Ekele m Pọl, nke bụ ihe ịrịba ama nke akwụkwọ ozi ọbụla
akwụkwọ ozi ọbụla dị. Amara nke Onyenwe anyị Yeshua ka dịnyere unu niile. Amen.